Nọrọ ala. Tata anyị amụ otu esi agọ ọfọ, otu esi achụ àjà. Ịgọ ọfọ ọwụ ife Igbo kpọrọ ịgọ ọfọ wụ ịgwa Chukwu okwu. Ọ nya bụ ịgọ ọfọ. Ịgwa Chukwu okwu, mmadụ ịgwa chi ya okwu, maka na nwandụ debe akwụkwọ ahụ n'ala, o debe ya n'ala, debe nke a n'ala, debe nke a n'ala. Mmadụ ịgwa chi ya okwu ma mmadụ ịgwa Chukwu okwu. Enwere Chukwu, enwere Chukwu, then mezie chi. Ee, akwa ọgọ. Ee, onye ọbụla nwere chi nke ya. Ọ na ihe m na-ekwu, ọ na-anụ nwaanyị n'ebe a, mmadụ one n'ebe a? Mmadụ ịnọ ka ọnụ dị, etinyela mmụnwa, ọ bụrụ mmadụ 5 ọkwe. So ihe mere ebe a kịta anụnwa bụ chi 5. Onye ọbụla nwere chi nke ya. Ngụnwa nwere chi nke wụ gụwa bụ adanne ya nwere chi nke ya, chi nke wụ Ugo ị nwere chi nke wụ Ọla ị nwere chi nke wụ na Esha ị nwere chi nke wụ mụa na onwe m nwere chi nke m. Mana Chukwu ke Chukwu onwe nyanwa keziri anyị ncha niile. Anyị niile si n'ime Chukwu wee pụta. And ịgọ ọfọ bụ otu mmadụ na chi ya nakwa Chukwu Okike si akparịta nkata. Anyị na Chukwu Okike na-akparịta nkata site na chi anyị. Ọ na-anụ ihe m na-ekwu? Anyị na Chukwu Okike na-akparịta nkata site na chi anyị, maka na ọ chi anyị bụ nyanwa bụ ife jikọtara anyị na Chukwu. Ghọta ihe m na-ekwu? Ọ chi anyị jikọtara anyị na Chukwu. So na ife otu Igbo si agwa mmụọ okwu, maka na chi anyị bụ mmụọ, anya mere anyị anaghị afụ ya anya. Mmụọ bụ ife anaghị afụ anya. Kwe na ihe m na-ekwu, mmụọ bụ ife anaghị afụ anya. Maka na ọ bụrụ na a na-afụ ya anya, ma anaghị ya na-afụ ya, mana ọ mmadụ ka anyị na-afụ anya. Chukwu anyị anọkwu afụ ya anya. So na ya bụ otu mmadụ na Chukwu si akpa nkata site na chi ya ka a na-akpọ ịgọ ọfọ. And o nwere ihe ndị o nwere, o nwegasịrị ihe ndị Igbo ji agọ ọfọ. Igbo na-eji ọkpọnụ m ihe bụ nke a. Kedu afa nke a? Ọjị. Kwụsie ya ike. Kwụsie ya ike. Nke a wụ ọjị. O so n'ife Igbo ji agwa Chukwu okwu site na chi fa. Ịghọtago ihe m na-ekwu? Nke anụ awụ gịnị? Nke a wụ gịnị? Nke a wụ nzu. Ụnụ fụọ na ọ dị ọcha. Ụnụ maka esi nweta nzu a? Nzu a n'ime ala ka esi gwupụta ya. Ụnụ fụrụ ya ka ọ dụsị ebe a kwe na na n'azụ. Ihe a niile bụ nzu dụ n'azụ ọ nzu. So n'ime ala ka esi gwupụta ya. Ee, mana egwupụtara ya, ọ na-achakwa ọcha. Ọ nzu, ọ ife Chukwu kere. Ee, ka anyị wee na-agwa ya okwu. Ee, mana ọjị ewu mkpụrụ osisi emere ya. Ọ mkpụrụ osisi ka ọ n'ukwu osisi ka a ghọtara ya. Ee, then nke anụ bụkwazi edo. Asị m na ọ gịnị wafe edo? Edo wafa nke a. Ee, o nwere ukwu osisi a na-akpọ edo. Ukwu osisi a ka abịa egbute ya, akwọọ ya, akwọ, akwọọ ya, akwọ. O nwere ihe a na-etinye were kpụọ ya, ọ dụzie otu a. Ya awụ isi akwọrọ akwọ, osisi a na-akpọ edo. Ọnya dị ife anya ka emere wee nweta nke a. Ihe ọzọkwa eji agọ ọfọ bụ ọwụ nzu a ka m kwọrọ wee nweta nke a. Ụfọdụ ya nzu a kịta anya ka m kwọrọ akwọ, gbalịsie wee nweta nke a. And then nke anụnwa bụ mmiri. Asị m gịnị? Mmiri so n'ife Igbo ji agọ ọfọ. Ife Igbo ji agọ ọfọ. Mmiri dịka chi si kee ya, ya mmiri a na-aṅụ aṅụ, Ọ mmiri a na-aṅụ aṅụ ka ọ ọ Chukwu kere mmiri. Abịa n'ụwa, ọ dị ụzọ ife ịnọ Chukwu kere, ọbụla mmadụ kere ya. Mmiri anụnwa bụ Chukwu kere ya, ọbụla mmadụ kere ya. Aja ana anyị zọdoro ụkwụ, ee, ifụla ana, ọ Chukwu kere ya. Ọkwa ma na ana dị ebe niile. Ehe, even unu jee na school, ana dịkwa ebe ahụ. Ebe niile jeru n'ụwa, ana dị ya. Ọ Chukwu kere ana. Otu akwa ka ọ dị mmiri. Mmiri dị ebe niile. Na ihe ọzọkwa Chukwu kere bụ ikuku anyị na-eku. Ọkwa ị na-eku ume, ị na-eku ume na-ekupụta. Ee, ehe, kugodo ume. Ehe, ị na-eku ume, ọkwa? Ehe, ikuku anyị na-ekuru, ọ Chukwu kere ya, aha afụ ya anya. Ee, ihe ọzọkwa Chukwu kere bụ gịnị? Anyanwụ. Anyanwụ a na-acha n'elu. A anyanwụ pụta n'ụtụtụ, ife abịa, sị na chi efogo. Mana abalị ọ na-akpuo, ebe niile agba ọchịchị, asị na chi ejina. Ehe. Mana kịta anụ anyanwụ apụtago. So ihe ndị anụ a bụ ife Chukwu kere. Ekwuzie maka anyanwụ, ekwuzie kpakpando na ọnwa na ihe ndị ọzọzi, ekwuzie ọkụ. Ịfụrụ candle na-enwu na tebụl ebe ni, ee, candle ahụ represent ọ nọchitekwara anya anyanwụ, maka na ọkụ ka ọnwụ, anyanwụ bụkwa ọkụ. Ọkụ na-enye ife. So ihe ndị a bụcha ife Igbo ji agọ mmụọ, ji agọ ọfọ. Ee, So ụnụ ma ihe bụ nke a? Ụnụ amafe ihe awa ọkụ? Ọkụ, ngwa, kpọọ ya ọkụ. Ọkụ. Kwuo ya ọzọ. Ọkụ. Ọkụ, afọ ewe ọkụ. Ọkụ anụnwa bụ aja ka eji kpụ ya. Kwa ịfụrụ ya, ọ aja ka eji wee kpụọ ya, kpụọ ya o wee dị otu a. So nọ aja a na-adịkwa ife a. Ee, ehe. Eji ọkụ a welu emekwa mmụọ, eji ewele achụ aja. O nwere ha na-akpọ ịchụ aja, mana na ama ife wee ịchụ aja. Ehe. Ịchụ aja bụ inye chi anyị oke, ee, yọọ ya ife ka o wee bụrụzie bujeru Chukwu. Ọ na ihe m na-akọwa. Ịchụ aja bụ ụzọ mmadụ si ayọta Chukwu ife site n'aka chie nakwa mmụọ ndị ọzọ so ya. Ọ na-aghọta ife m na-ekwu? Maka na aja a na anyị zọdọrọ ụkwụ, ọwụ mmụọ, ọwụ mmụọ ka ọ, mana ee, ife a na-afụzi anya abụ aja anụnwa, mana o nwere chi. Otu anụnwa o si wee bụrụ na ị nọ kịta, ị nwere chi, mana ada afụchighị anya. Otu a ka o si wee bụrụ na aja a na anyị zọdọrọ ụkwụ nwere chi, mana ha afụchi ya anya. Ee, chi ya ahụ bụ mmụọ ala. Otu anụ agwa ka ọ dị mmiri a. Mmiri anụnwa ịfụrụ nọ na kọpụ a, nọ n'iko a, o nwere chi, mana ha afụchi ya anya. Ife a na-afụzi anya abụ mmiri. Ịghọta ihe m na-ekwu? Ehe. So na ihe niile a bụcha mmụọ anyị na-enyefa oke, anyị na-achụnyelụfa aja, dịka aja a na-anụnwa anyị zọdoro ụkwụ. Ịma na ana anụnwa na ana ka anyị rụrụ ụlọ anyị bi. Ọkwa ịma ụlọ anyị bi na ya, ọwa ana bụ anyị ncha, ọ na-enu ana ka anyị ncha nọ. So ana anụnwa na-emere anyị ife ọma. Ịghọta ihe m na-ekwu? Ana na-emere anyị ife ọma. Mmiri akwa ya ka anyị na-aṅụ. Mmiri gụọ kịta, ikuru mmiri ṅụọ, ọkwa ehe, o gosi na mmiri a na-emerụ gị ife dị mma. So na ọ bụrụ na mmiri na-emerụ gị ife ọma, na ọ bụrụ na mmiri gụọ, ikuru mmiri ṅụọ, o kwesịkwara ka gị nwawo mmadụ na-emekwaziri mmụọ ya, chi mmiri anụwa, ka ị na-emekwaziri ya ife ọma. And ife ọma ya na-emerụ chi mmiri a, maka ife ọma ọ na-emerụ, ife ọma ọ na-emerụ gị bụ agụ mmiri gụọ, echi ọnụ, agụ mmiri gụọ, ikuru ya ṅụọ. Ma ị chọọ isi nri, ọkwa mmiri ka o jikwa esi nri. Ịchọ ịwụ arụ, ọkwa mmiri ka ijikwa awụ arụ. So o gosiri na mmiri a na-abalụ gị uru. So o kwesịkwazịrị ka ị na-emekwaziri mmiri a ife ọma. Ife ọma anyị ga na-emerụ mmiri a bụ gịnị? Ịchụnyere ya aja, ịchụnyere ya aja. So ịchụ aja bụ ụzọ mmadụ na Chukwu, mmadụ si enye Chukwu ife wee kenee Chukwu maka ife ọma ọ na-emeri ya. Ịghọta ihe m na-ekwu? Site n'ife ndị niile a Chukwu kere, site n'ife niile a Chukwu kere, dịka aja ana, dịka mmiri, dịka anyanwụ, dịka ikuku anyị na-eku na ihe ndị ọzọ. Maka na ụwa anyị nọ na ya bụ aka nri kwa aka ebe, aka ebe akwa aka nri. Ọkwa ịchọ ịkwa aka kịta, aka ọ na-abụ ka ihe wee tinye na mmiri ya, aka nke a na-akwọ nke a, aka nke a na-akwọ nke a, o wee dị ọcha. Ọkwa ya? Ehe. So otu anụ ka ụwa dị, na mmụọ na-emerụ gị, ị na-emekwaziri mmụọ. Ife ahụ ngụnwa ga na-emerụ mmụọ ka a na-akpọ ịchụ àjà. Na ghọta ihe m na-ekwu? Dịka otu ọkụ a dị kịta, mmadụ nwere ike pụta were ọkụ a, were ọjị anụnwa wee kpọkuo Chukwu, kpọọ chi ya, kpọọ mmụọ niile so ya. O nwekwara mmụọ ndị ọzọ so mmadụ. Emechaa, nwayọ nwayọ, anyị ga na-ekuzifa wee gbachaa chi okwu. Ikwucha, itinye ya n'ime ọkụ a. Nne, naanị ihe m na-eme, werekwa nzu a kịta, ikwuo okwu. Ife ya na-ekwu ụbụ na ị na-ekene Chukwu n'ife ọma ọ na-emerụ gị, wee na-ayọkwa Chukwu ka ọ na-ome gịnị? Ka ọ na-agọziwu, na-enyewu ndụ, na-enyere anyị, maka na ọ Chukwu ji ndụ ya. Igbo zara afa sị na chi ji ndụ. Ka chi na-agọzi gị, na-agọzikwa ma ọ mee, na-agọzi daddy, ka daddy wee nwee ike na-enwetakwa ego wee na-azụkwa anyị nri, na-emekwa ihe ndị ọzọ a na-eme eme. So iwere nzu a, ekwucha okwu, itinyekwa ya n'ime ọkwa. Iwerekwa edo a, ikwuo okwu. Ikwuchakwa okwu ya, na-ekwu ụbụ ngọzi, ka Chukwu gọzie, gọzie mummy, gọzie daddy, gọzie ụmụnne m, gọzie ụwa anyị nọ na ya, ka ife ọma na-emere anyị, ka anyị na-eje na-abata. Ikwuchakwa ya, itinyekwa ya n'ime ọkụ a. Ọkwa na itinyesịa na ife n'ime ọkụ a kịta, ife anụ a dịka ọ dị n'ọkụ a na-aka akpọrọ aja, aja, aja. So ikwuchazi okwu niile anụnwa kịta anụnwa, i wee bụrụ ọkụ a idebe, idebere Chukwu ofu ebe, ebe ọbụla ị chọrọ. O nwere ike, o nwere ike ọ bụrụ na o nwere ebe ị na-ekpe ekpere, maka otu anụnwa okwu mmụọ dịgasị ebe, ị nwere ike idebe n'ihu okwu mmụọ, ịhapụ ya ebe ahụ, ma ọ bụ ije chọọ ofu ukwu isi, idebe ya ebe ahụ. Aha, ị mara na ịchụnyego aja, ịchụnyego Chukwu aja, ịgbago Chukwu okwu, ịgbago mmụọ okwu. So ihe ndị anụnwa bụ ịchụ aja. Ee, aga m esi ka m kwuo maka ịgọ ọfọ ọtụtụ, mana anyị agụgo ọfọ. Ọ na-afụgo ka esi agụ ọfọ. Ee, ọkwụ na-ada afụ ka anyị si eme ya ebe a. Anyị na-agọ ọjị, gọọ nzu, gọọ edo, were mmiri wee kwuo okwu, wee tọsakwa n'ala. Ee, ọ na-afụ ka anyị si eme nta. So ihe ndị a niile bụ otu mmadụ si agwa Chukwu okwu wee natakwa Chukwu ife ọma. Geenụ ntị, geenụ ntị. Ugo na bịa nọrọ ala, nwa bụ ndụ, bịa nọrọ ala ọ, bịa nọrọ ala. So ihe ndị a niile bụ otu mmadụ si agwa Chukwu okwu. Mana ihe ọbụla mmadụ na-emekọ with ya na Chukwu na-emekọ, ọ site na chi, maka na ọchị anyị bụ nyanwa na-ejikọ anyị na Chukwu. Ya bụ, onye ọbụla pụta anụ, geenụ ntị. Ọ na ihe m na-ekwu, onye ọbụla pụta anụ wee sị gị na, wee sị gị ihe ọzọ na-abụghị ihe a m kwuru, ọwa asị. Jizọs abụlọ chi mmadụ. Ọ na ihe m na-ekwu? Jizọs abụlọ chi. Jizọs bụ chi ndị ọcha. Anyị awụ ndị ọcha? Anyị abụlọ ndị ọcha. Ịma ọka ndị ọcha si adị, fa na-acha fịarị fịarị. Jizọs abụlọ ndị ọcha, abụlọ anyị nwe, anyị abụlọ ndị ọcha. Ehe. So na Jizọs bụ chi ndị ọcha, anyị wụ ndị Igbo. Bụ na ghọta ihe m na-ekwu? Jizọs abụlọ chi anyị. Jizọs bụ chi ndị ọcha, na ndị na-akpọ Jizọs chifa bụ ndị na-amara ife fa na-eme. Bụ na ghọta ihe m na-ekwu? Ehe. And ihe awụ ihe ahụ m kọwasịrị ụnụ kịta ka a na-akpọ omenala Igbo, ọdịnala Igbo. a wụ usoro Igbo si eme ife dịka ndị Igbo. Kedu ndị m sị na anyị bụ ndị Igbo? Anyị bụ ndị Igbo, anyị abụlọ ndị ọcha. Ndị ọcha nwere nke fa, anyị nwa nwere nke anyị. Nke anyị bụ ife a. Na-aghọta ihe m na-ekwu? Ya bụ na ije ụlọ ụka ma ọ na-ekpe ekpere n'afa Jizọs, ọ bụrụ ife onye Igbo kwesịrị ide eme. Ugo, bịa nọrọ ala, bịa nọrọ ala ebe a. Nọrọ ala. Ya bụ na mmadụ ide ekpe ekpere n'afa Jizọs, ọ bụrụ ife onye Igbo kwesịrị ide eme. Onye Igbo na-eme ya anaghị eme ihe o kwesịrị ime. Ị na-aghọta ife m na-ekwu? Ehe. Igbo amalụgo Chukwu, Igbo amalụgo ife bụ chi tupu ndị ọcha wee bịa. Ndị ọcha bịara abịa, ụka bịara abịa, Jizọs bịara abịa n'ala Igbo. And ụnụ mana onye bịa chọọ nakwa ọkwe. Ehe, ụnụ na-ada afụ ka mgbe ụfọdụ o nwere ndị na-ada abịa evisit anyị, na-abịa na be anyị. Ọkwe nwere ofu aunty na-ada abịawa. Ehe, ọ bịachakwa, ọ nakwa. Ife ọ ya wee bịa, ọ na-awụ na ebe a abụlọ be. Ọ na-aghọta ife m na-ekwu? Ehe, na mmadụ jere ebe na-abụlọ be, o jechakwa, ọ ya anakwa. Ee, ehe, mana anyị ma na be anyị, o nwere ebe anyị na-ana. Ịghọtago? Ehe, ebe anụnwa anyị bikọta, anụnwa be anyị, ọ be m, ụnụnwa bụ ụmụ m. O nwere ebe ọzọ anyị na-ana? Ebe a bụ be anyị. Mana ọ bụrụ na nọ naanị mmadụ ka anyị bi, ị mara na anyị nọcha, anyị amakwa. Mana anyị nwa na be anyị, o nwere ebe anyị na-ana je. So onye ọbụla jere n'ebe na-abụlọ be, o mechakwa, ya ana. Ụka bịara abịa, ịfụrụ ụka na Jizọs fa bịara abịa, and fa bịachakwa, fa ya anakwa. Ọnya ife dị na ya. So ọkwa m mụtara ife tata. Echi anyị ebidokwa ebe anyị kwụsịrị ọnụ. M na-enyezi ọnụ mmanya ka m wee ba wekọta malt a dị ebe a. Unu werezie wee ebe ebe a. Wetakwa ndị a, weta, wetakwa. Weta igbo. Wetakwa igbo ọzọ. Ah, ọ ga-esi ya. Ah. Ada m ya ngwa. Ugo, ah. Ugo. Ah, ngwa, bazie n'ụlọ. Ọ? Echi ọ na-abịakwa. Bịa nchịrị akwụkwọ ụnụ. Bịa na akwụkwọ ụnụ chịrị. Di m, ọ ga-abụ, ọ ga-abụ nke gị. Ugo bụ nke gị.